ya nachetego n'azụ ụmụ ọma iji eme mma ndị anyị ji eme ọnụ. Anyị nọ na Volt 104.3 FM and program ị na-ege bụ ODENIGBO. Ịma na o nwere ofu ihe na-awọ na-eme n'ụwa kịta. Ị na-ajụ kedu ihe na-eme. Agwa m usu na nna cheta ka ngwa unu ka anyị si wee buru wee bịa n'ụbọchị nke taa. Ndị be anyị well, anyway, before ngagode ebe ka ngwa na taa bụ Friday. Weekend erugo kita ka ndị ọrụ Igbo ji enwe anwụrị dịka ka ha zuo ike from Monday to Friday na ha na-eje ọrụ oge niile ka ha zuo ike nwetatu onwe ha wee kwadowe maka next week. Anyị na-achọkwa ka anyị mee ka unu mara that na vote ji na unu na-arụ anyị na unu na-arụ nke abụrụ na akụkụ anyị na unu na-arụ anyị ga-ewetara unu hit back to back. Anyị make sure na this weekend abụghị dull weekend. Ka anyị na-achịkwa azụ n'ihe njimaka ya wee bịa. Anọkwara m onwe m otu nwata nwoke mara mma, otu nwata nwoke mara ezigbo mma wee kpọọ m na phone si m Aunty Chinazọ m nnekwa taa nsị a ka ihe ọ sị m na nwaanyị ọ chọkwara ịnụ this girl na anyị emekọgide gị ihe for 2 years. Ọ sị na ọ chọọ ịnụ ya nọkọtazi ọsị ya na ọchọ ọzọ ịnụ ya. Amarọ m ihe the girl mere, amarọ m ihe mee. Ọsị ya na ọ dị ọkwa ya ka relationship a ka ya agakwa n'iru. The girl si ya ka maka ihe ọ si ya na o nwere some certain things na ọ ma na ha agago way back like otegona na ya mekọwa ya so na ọ bụrụ ihe ọ ga-akpị ya na phone gwa na onye dịrị ịtụkwa ka na ya akpa nkata ka ọ mara ka ha ga-esi wee the part ya or part ya their ways separately amicably ka ha part of maka ọ ya ha fụ n'ụzọ ka ha ka dị na mma. The girl si ya na onweghị ihe dị otu ahụ. Ihe dị like that adịghị eme ezi. So 2 years of my life, 2 years of my effort, 2 years of my energy. Ị bịa na-akọ kedu ihe mme. I've tried to be nice, to be good. Kedu ihe mme. Ọ sị ya na onwere na ọ nakọtazi n'ọchọọzi. The girl si ya mba. A na-eme ka egwu. Ọ sị m na ha bawakwa mba. Oche na ọjọọ sị ga na mba. Nọkọtazi the girl baa na kitchen bute aka odo. Ihe ọ na-anụ na TV ya gbim. Dọrọ speaker ya wim baa na bedroom chọrọ akwa ya bufta akwa ya niile n'ilo suekwa akwa ya kọsị na ọkwụrụ na-enene this girl si ya no that's not possible. Nke bụ na ịkwa ọtọ na-enene isiro ka ịzọpụta akwa godo ọ bụrụ ọ sị na ọjọọ sị na ka ha fewo nnọọ na o tiri nwa mmadụ ihe na ọjọọ sị na ọkwụrụ na-enene ya nsị ya mba. Nsị ya mana kedu ihe men kedu ya ọ sị na this girl nwere hot temper na ọnya nwa bụ na ọjọọ sị na-ekiri ya so that ọ act cha ihe ha niile ọchị act ka ọ sị ya na ihe mere ojirozi wee chọ ka ha nụọ na ọ bụrụ obere ihe ọ bawa mba chọwa ihe ọ ga-emebi chọwa ihe ọ ga-etikasị chọwa onye ọ ga-eti ihe sị m na mmadụ woman ka ọ na-anụtazi sị ya na ọ bụ ọkwa mmadụ woman nke ị ga-anụ nwanne m nwoke mana 2 years ọ dọrọ too long for gị nwa na onwe gị ịmago na ili dikata nwa mmadụ ọ dikata ya for how many months in 2 years ọ wee bụrụ kịta anọ ịchọzi settle down nwee ka ọ bụ na nke nwaanyị achọgo sef nke nwaanyị achụsasịchago ndị niile ya na-akụ si ya na onye ahụ my all and all my one and only my everything. Iwepụta kịta na-asị ya na ọma ndabazi. Nna nke nwoke si m na oche na oyi echenji si ya mmadụ adịghị echenji mmadụ na-eme compromise mana iwe ọkụ emotions ịma ngwanụ mmadụ otu ọ ga-esiwe n'iwe ọ sị ya na ọnya bụdịtị n'ebe ọ bụ na ọma ngwa nwe okwu otu ọ ga-esi ewiwe ya jeweziere onwe nke nwaanyị darụ property ya niile tikacha ọjọọ sịkwuru na-enye ọ sị ya na onene chọkwa ego ka ọ ga-eji replace ya na ọ bụrụ na onwe ka ego mana na ọ ka mma na o ji ego replace ya karịa na nwa mmadụ nwụrụ ya n'aka o jewe nga ma ọ gatawa afọ ihe n'ọma ahụ wee buru ya wee bịa wee sị kedu ihe mere na ụmụ nwaanyị a na overreact ka especially na nwaanyị nwoke si ha na ha achọzi even na business ị ga-afụ nwaanyị obere business na mmadụ me I no dey carry my money play I don't play with my money give me my mana ị ga-afụ nwoke asị gị dị ọkpa kwa ifuru ego ahụ anyị ga-eke ya 50-50 ifu nwoke ejiri nwayọọ gwa gị okwu sị gị mana nke nwaanyị etikasịchawa bawa mba mgbe fe mara ya mmadụ 20 amago na gịnị ya mee business na ọ gaghị ọfụma ma iwere nkwa ọ bụ na ị nwere obere delay or something. So wee buru ya wee bịa wee sị ka njụọ unu kedu ihe melụ ụmụ nwaanyị eji ha accept rejection ọfụma. Nwoke si gị na ọ chọrọ na wanube gị na wabe nna gị ụmụ nwoke a na ugonogono anya ka ji ọkpọrụ na akwụ ugo onye mụọ nwa ya kerie nwa ya amụgo gị ọ bụ na mma gị na-eme otu isi eme na adị m sure na ọ bụ na nwoke akara efi asị ka ọ like ya n'ụbịa
so itonitego kịta ị ga-eso ụzọ dị mma ị ga-atịkasị mebiwe property nke nwoke ntị nụrụ ya ka o yesi wee dịdị wee buru tata wee sị ka mara kedu ihe merụ ụmụ nwaanyị aji ewe rejection ọfụma kedu ihe merụ nwoke si gị na ọchọ ọzọ ịchọwa who is that girl there is somebody else a na-asị gị na o nwere onye ọzọ sị gị na o nwere onye ọzọ kedu ihe mere ị ga-eji wee nọkọta achọkwara ama akwa m anya ka m ji wee sị ka m bịa ama akwa m the guy na-ege ntị na ọ sịkwa unu ugwu ya otu anụ otu kasịchagoro property ya kịta which way forward ọfụnụ nke nwaanyị ka ọ sị nke nwaanyị ya gwụkwa ụgwọ property ka ọ nụwanụ nke nwaanyị ka ọ hafụ ewu echi na ọfụkwụ ya n'ụzọ maka nke nwaanyị ekwe ọ sị na the girl ekwe si anya bịa ka ọ nụọ ọnụ ya bụ ka ọ nụọ nwaanyị ọzọ ya gbazie ọsọ n'obodo ọ nọ na ya so ndị be anyị sị ka m bịa ka anyị loo ihe elu ka anyị chee ya ọfụma ka anyị mara ha alfa kedu ka anyị ga-esi wee so kedu ka this guy ga-esi wee so nke nwaanyị anụ iwe ọkụ anyị eji ya counseling ka a ga-ahapụ nke nwaanyị ya gawagoduru onwe ya ka nke nwoke mechie ya nụọ ya o nwekwa ike chenjie n'ime marriage mụ nwa amarụkwa anya ka njibesi ka m bịa kụmkpọọ m na 0706 048 5853 0706 048 5853